ụmụnne m, onye m ofu ụzọ amarakwa ụzọ. Ọ bụrụ na ị na-anya ndị nna agwa okwu abụọ ndị tradishọnal ibe m, ọ bụrụ na ị na-eme omenala, ị na-anya gbala gị afa, ị lụọ ọrụ ọ dabara nwanne, jumie ese ime. Onye a gwara gị na ya nọrọ gị ụwa nwere ike ọ bụghị ya nọrọ gị ụwa, mana inyego ya nri for more than 10 to 5 years to 15 years, o nwere ike ọ bụghị ya, but ịmatụgo ile amata, itigo ya n'okposi, inwego ike nga ngogokwu ọfọ, ị na-adọgazi ka ha hapụ ịdị ka ha hapụ ịsị na imechago ihe anyị ma ọ ka hapụ ibidokwazi n'isi. O nwere ife ekwesịrị imele gị ya, jụba ese ajụba, ka ị ma na ọ bụkwa onye a na-enye na-anara. Maka na ọ bụghị onye a na-enye na-anara, ọ na-aka ọsụkwa iwe na mmụọ, ọ na-aka ọsụ mgbochi ụzọ na mmụọ, ọ na-aka ọsụ ụchụ na mmụọ, ọ na-aka ọsụ nseke na mmụọ. Cheke ka ị ma na onye ị na-enye na-anara, onye kwesịrị ịnara na ndụ gị na-analụ, especially n'ife mmụọ. Isi na otego ịmatụrụ chi dị afọ ọnọ ya nwa, oles na gị na ya nọ, odoge anya, yes, na gị na ya nọ, na ị na-afụ. Ọ bụrụ na tata na ịsị m na ọ na-abịa ịnakpọ ụla na-ede alọ nlọ, something is wrong. Ịlọ nlọ ị naghị echetacha nlọ gị, something is wrong. Jumie ese ime, something dị wrong na ndụ gị. Jụba ese ajụba, something is wrong. Ọ bụrụ na onye ahụ bụ onye nọrọ gị ụwa ka ị na-enye nri, but ị ka na-enwenehe ụmụ ife ịkpa ọkpa so many places, jụba ese ime, something is wrong. O nwere ife ya na ya kwesịrị isoro ọrụ abatabeghị, o nwetabeghị, ọ fụbeghị, and ọ na-edele gị ka ọ ma na iyi ajụ ese, ka eweta nke ahụ ka o were binie ọtọ wee bido lụba ọrụ. Jụọ ese ọfụma, jumie, asịghọ m gị jụọ, jumie, maka na jụọ na jumie abụla ofu. Jumie ese ajumie. Onye m ofu ụzọ amala ụzọ, tụra ya amala ụzọ ofu ụzọ, mala ụzọ abụọ, mala ụzọ atọ, mala ụzọ na-anọ, ndị bụkwa ndị ezigbo ya, ọ bụkwa ndị bụ ndị oke ite. Jumie ime mala dibịa na-agba afa, afọ ugili, afọ ọjị, afa ndị mmiri na-adịkwa mma n'onye ma anya ya ọfụma. Afa bụ afa, pụọ from your environment, ga-agba afa, gbaa afa n'aka onye amala onye bụ, ka ị mara ife na-eme gịnị. Ekenekwe m ụnụ. Voice of Ichoku remains my